Ejima, yakitela ya neba. Ndewo. My brother. Biko anyị pụtara afụ ihe na-akpọtụ n'ebe a. Nwee ike ịgwa na Ozubulu ihe na-eme ebe a. Na nwekwa ife na-eme ebe a, ọ bụrụ na ife ọ na-eme ebe a na mmadụ anọdụ na Anambra steeti. Adị mmadụ anọdụ na Naịjirịa. Ịma na odogwu anyị na-ada ekwubu ife na-eme n'obodo anyị. Ụmụazị be anyị achọrọ ige ntị. Ọ bụrụ obodo oyibo ma ọ Port Harcourt ma ọ Lagos, 2 minutes ezo na-egbanye ọkụ a. Mana lụọchi a nchekọ ya dị ekwu na mmadụ na-anwụ onye ọ na-akwụrụ dịka ife akpọrọ akpụ. Ba ya adịrọ mma, ọ na-aba anyị edo ma ọkụ ya anyụgo kemgbe. Anaghị mgbe ọ na-eri isi ntutu mmadụ. So anyị fe na-ekwu anyị enwere ndị ezigbo ọchịchị na be anyị, and anyị enwere ndị na-enye anyị ezigbo ndụmọdụ na ndị na-ahazi obodo. Na onye kwuru nwanne ya egbuo nwanne, onye kwuru nwanne ya egbuo nwanne ka ha pasịrị. Edife anyị ife kwesịrị eme kpamkpam ozugbo etikọl abịa gbanyụ ọkụ a. Ọ pụrụ isi ọ na-aba moto na a na-agba n'ọkụ. A na-ekwukwa ebe ọ dịbeghị isi mmadụ, a na-achọ mgbe ọ dịbeghị isi mmadụ. Ọgụrụ isi na-eme na be anyị. Thank you.